Igbo ndị ọma na-ege anyị ntị, anyị abịagokwa ọzọ maka ya bụ ajị enyi. Nne kedụkwanụ ife ichetalụ bụ ife nwere ike ime? N'izuụka gara aga anyị metụtara aka ihe dị iche iche gbasara ya bụ ọrịa, ebe dị iche iche ọ na-anọ, ụdị nsogbu ọ na-enye, ụdị ihe ga na-emekwa ka ọ hapụ ịdị na-enye nsogbu hinne. Ma gị wụ nwaanyị, ime ihe a na-aka njọ na ụmụ nwaanyị, ọ na-abidokwa ọya ụmụ nwaanyị na-aya. Ile anya ọhụrụ ma ọ dịrị na agbụrụ gị, ma nne gị yere, ma nne gị onye nwe ndị na-ayakasị ya n'agbụrụ gị, iji ngwa bụ ụzọ bido sọwa ya bụ ihe ọdị mara nne gị ma nna gị ma ụmụnne gị akọwara gị mgbe ihe dị otu a na-eme, onye dị otu a dịkwa ihe na-eme, iwe uruche gị mara na ọ nwekwara ike ọ bụrụ nke a na-akpọ hereditary, nwekwara ike ọ gaghị abịa gị nya nke so na agbụrụ n'ọnya ka ndị oyibo kpọọ gịnị hereditary. Ụdị ihe dị otu a ị mara na ọ dị na agbụrụ gị, ibu ụzọ sọwa ya bụ ihe ọla na-atọ rịrịrịrịrị na-ewetụta aka. Ihe ọla wụ ihe gbasara ịnọrọ na nsọ, a na-asị gị ṅụọ ọgwụ ka o wee kwụsị ya bụ ihe. Ọ na-akwụsị makwa ihe ọ na-atachi na-edozi. Ọ aka maka ihe ha na-agbapụ ọfụma, ọ na-agbapụ ide were nwe gị diwe. Nwekwa ike inwetakwa nke ha na-akpọkwa ya kpọrọ achị ya iwetakwa ihe na-ekpo ego ọkụ n'ahụ, iwere ya na hapụ dị na ihe ọla bụ ihe na-ajụ oyi, maka ihe ọla na-ajụ oyi n'ime afọ anaghị adịcha mma na ahụ ụmụ nwaanyị. Ọ na-egbochicha nwaanyị ma ịmụ nwa, ọ na-akpagbu nwa. Ị ga-ejisi ike mgbe ọbụla ịma na ihe otu a na-eme na ndụ gị, ọche ịbịanị ijisi ike were ihe na-ekpo ọkụ wunye n'afọ, hapụ dị na ihe jụrụ oyi, maka na ihe jụrụ ya na-adịcha mma n'afọ ụmụ nwaanyị. Ijisi ike jide akpịrị gị, ya bụ ihe a na-akpọkwa red meat, ka ha ndị ọcha anụ ọbara anụ mmemme n'ọnụ be anyị. Ijisi ike wepụ aka na maka na ọ dịchara gị mma n'ahụ. Ihe ndị a ga na-enyekwere gị aka ịdị na-egbochi ya bụ ọrịa ịbịakwanụ lọlụ ngwanụ. Ife melia bụ ndị be anyị unu anụ gị a, ọ gwara anyị na gịnị mere jide akpịlị gị akọ, kachasị anụ mmemme, anụ ọbala anụ ọbụla bụ anụ mmemme nke ndị oyibo si na red meat, gbari ya ọsọ. Ọ bụrụkwanụ si ya na ọ sị na ịnọdụ na nsọ gị, ife ọya bụ ụfọdụ mere ọ sị na ere na-egbu ya, ukwu na-egbu ya, nna na-egbu ya, aṅụ na-akpaka m ọkwa ịma akpa m aṅụkwa na ọsị anya na-egbu gị dibịa. Ọ bụ na ị nwelụ ife dịka ife na-ekpo ọkụ dịka ụmụ akpụlacha, tinye ya n'afọ, itinye ya ime gịnị, ịnwụọ ọnya n'afọ gị, maka gịnị ọ ya esoro ndị ọzọ wee na-agbalị karịa ma ije n'ọnya ịmarọ nke ọ na-ekpokọ aghasalụ gị n'ofu akụkụ. Mana ndị be anyị, tupu anyị agaba n'iru, anyị mana akpụmokwu n'ọnụ, mana tupu anyị agaba n'iru, anyị ga-ejegodo bụla ezumike. Anyị nachiyeta azụ, anyị eme gịnị, anyị ewee kọwapụtaziala unu ya bụ ife anyị ji wee bịa ka ọra n'uju a. Mana tupu anyị apụbakwa, chetakwa na ebe ị nọ ya ka bụ n'ebe isi mbido telivishọn, ebe ife niile na-eme. Chebili na anyị nọsie n'ike, unu apụkwana ka anyị jee ka anyị pụtakwana.